2 n'ime ọnwa Mee 2025 wee bịa ụbọchị Mọnde bịa ụbọchị a ga-azụ ahịa nkwọ n'ụzọ anyị na-anaghị nwere anyị Igbo mụ nwere izi Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka ezi Igbo gburugburu worldwide eze omeiwu ukwu na-agọpụ ọjị n'ụtụtụ wee na-ayọ gị ayọ Chukwu abịa ma ka ị gbaala m ụmụ m bụ ndị Igbo ogige n'iru ogige n'azụ ogige n'aka nri ogige n'aka ekpe gị nwewe onye Igbo ebe ọ na ị nọ ma ị nọ Naijiria ma ị nọ n'obodo oyibo anya ajọ mmụọ aghara afọ anya ajọ mmadụ aghara afọ maka na anyị na-agbawa ogige n'ụtụtụ ekpere eze omeiwu ukwu na ekpere ime ndụ n'ụtụtụ anyị wee na-ekwu maka anyị gwara ya ka ọ lee ndị chi adịghị uri nne na ogbu nna agba anyị ibe anyị na-ekwu okwu egwu n'abalị gba anyị egwu onwe anyị na-enye ụlọ ọjị ka anyị na-atụ mmịa n'ama ndị Igbo nne nọ n'ebe n'ụwa chọtọrọ wee na-ekwuru ya adịla anyị mma n'ụtụtụ ehihie na abalị